Obi dị m ụtọ na ụdịka ihe a na-eme n'ala Bende. Anya ndị eze nọrọ ndụ na-anabatakwa nwa ha. Unu amarala ihe anyị bịara ime ọwụ Iri Ji Ofuji 2025. N'ugwu ọnwụ n'ụka ndị beresi ihe emezi a na-akpọ ya nwa mma. Biko nchie Ofuji onye asị m ọmụsị ozi. Ofuji ọmụsị ozi ọha. Ọ na-eme emeela ihe mbọ, mekwa ya abụọ, mekwa ya atọ, mekwa ya anọ, mekwa ya ise. Ọdụ omenala. So anyị ekelela gị Ofuji. Ihe a bụ ezi omenala. Ọ bụ ihe dị mma bụ ihe a na-elebe elebe. Ọkwana ihe dị mma bụ ihe a na-eṅomi eṅomi. Anyị eṅomiela ihe. Ịmụela ihe ike nke Chineke anyị nakwa emeri ya. Anyị nọgha ama ya nọkwa omereme anyị eji ya hụ na-eche. That's Abia. Ndewo. Eze. I'm biela panyo. Ndị beresi ọ na-eme nwanne nta na nwanne ochie ga ịkparị ụka. Imeri na-emeri nwanne nta. Ya nọ ma ọ na-ebe anwa ma akparị jebe. Ọ bụ mkpatụ ma ha ndị akwa ya ọba ya kpafuwa nke fọmfọ. Ebiri mma mmanụ. Chai, ihe ọnwa abụ ihe ọnwa edewe ibe a na-agbara nke ndị ọjọọ ga-arịa mba. Ele ọma eme ya nwa abụduru ugbo ntụtụ nke ugbo atọ gajekwa ka nke ugbo anọ ya bụ Ofuji ya. Ofuji na-emegbuo ya ghọọ nnọ. Ofuji na-emegbuo ya ghọọ trilọn nji. Ndị asị unu egwesala ya. Ele ọma egwesakwa na ya ji eme omerala ya. Ihe ọbụla bụ n'omerala ọ na-eme akpọ ya afọ ya ala, ọ na-eme akpọ ya afọ merụ gaje. Ebiri kwenu o rula omume. Ndị eze unu meyo biko unu gbasa ndị eze abịala n'ịgwa ndị a ele ọ bụ ụwa nwa ya unu marụ ihe a bụ ritual amaghị ya 2022 na-eme ya sustain rusa tọma. Ọ bụla ndị eze agwaala anyị bido iri ndị a ada anyị mma ọhụ ndekwa na espelu Jizọs bụ onye na-eme ka ihe ruhu na-eme nke ọma, bụ onye ji emenu anyị gụ ubi kụọ ndị enwa ya eruo nne mgbe anyị na-agba ya mgba mgbe anyị na-eme ọ bụ Chineke na-eme anya na-emere ụha ya adụ ndụ ihe ndị a. Ndị asị ka mkpọnụ jee S U and a big S ọ na-adịgide adịgide omenala a na-ala ala. Ọ bụrụ onye ngwa ya sịra ajị atụla mpụ egwu. So omenala chọọ onye ọbụla mmadụ na-eme ụwa. Omenala chọọ onye ohu eme egwofu omenala Chineke agara onwe eke ụwa ọ bịa mpụ omenala ọha akpa ụka. So ya mee kwenu Bende kwenu Abia kwenu Nigeria kwezuonu ndewonuwo. It is with a heart full of gratitude and joy that I stand before you as we look forward to the 2025 edition of our great cultural heritage, the Iri Ji Ofuji, since 2022. This celebration has grown
into more than a birthday, more than a festival. It is a thanksgiving, a unifying call to our roots and proud display of the rich traditions that make us who we are. This year's theme, celebration of 2 decades of beautiful harvest, the role of education and training in cultivating the next generation of wealth creators, reminds us that yam is not only a symbol of food and harvest, but of knowledge, hard work, and the future we are building for our children. As Ofuji cares, this celebration will not stop in Iwere alone, but will touch all the 3 senatorial zones of Abia State, Abia South, Abia Central, and Abia North, and every ward in Bende Federal Constituency. Together, we are stronger. Together, we will nurture compassion, celebrate our wealth of culture, and plant seeds of greatness for the generations to come. Today, let us look with pride and excitement as I invite you all to join in this year's Iri Ji Ofuji, a festival of culture, unity, and hope. Ndi Bende, Ndi Bende, Ndi Abia, Ndi Igbo, let us celebrate together, let us prosper together, and let us continue to rise together. Thank you all, and may God bless you. Onye Igbo nwe mgbe ọ bụ ọbịa eye eriwe cheta ezi afịa bụ eriwe cheta ọka abịata ụgbawa ya ka izu ọrụ ọbịa ihe ọbụla obuju ndị eze aka ndị eze gwụlọ ọfọ dị mma ga ọrụ ụzọ ọbụla ị na-eso njem a Chineke na-edu seriri werere okwu ọbụla ị gaji ige ụwa ị na-ego ya gofee onye iro na dama mmiri lọọ ji n'ụdị ụbọchị taa Chineke ịnụla n'olu okwu maka ma agọtụ ya mere nyela aka dị anyị onye ọbụla letu amanya afọ ọ bụ onye letu amanya okwuru afọ ọ bụ onye anyị na-atụrụ vootu Chineke eluigwe gọzie nwa m nwoke a dee ya nsọ ibe ọbụla na-aga ka o jee siriri were anyị kwenye ọdụlele a baa na nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ